ekele m abụ m Chukwuma Ogbonna. They are coming, they're coming. Do we have to wait till it over escalates? Kenny! Destroying the aircraft. She's destroying the aircraft. Yes, I want to. She's beating her. She has slapped her eye. She wants to grab a quick page. She has slapped her. She's destroying the aircraft. Stand by, there's a situation here. Stand by. Communicate your message. You're laughing. My phone, my head. Hello, come back here. My phone and my head. Excuse me. Riri n'onyonyo hụ ma nụ ịdụ aka ọkpọ ịgba ụkwụ ịdọdo onye nwoke n'akwa be ya akpọ okwuchi ụzọ isite n'ụgbọelu dọtuo agbọghọ nwaanyị n'ike mgbawa akwa maọbụ nseli akwa enu n'ụdị gbara ara nwaanyị ọtọ ancha n'ọdụ ụgbọelu Murtala Mohammed Airport, Lagos. Ụfọdụ sị m ka ọ ga-abụ na otu n'ime ụmụ nwaanyị ọkamgba n'ụwa Becky Lynch maọbụ Ronda Rousey metara njem na Lagos, Nigeria, akpasuo ya iwe n'ụgbọelu udo ji wee gosi nke o ji bụrụ ya. Ebee ka mmiri si baa n'opi ụgbọgọrọ na onye ọrụ attendant oke na ọrụ ya bụ igbo mkpa ndị njem na idokwa ngwa ọrụ jiri olu ọma gwa ya bụ nwa agbọghọ adọtụrụ n'ụgbọelu n'ike bụ Comfort EMMANSON ya gbanyụọ ekwentị foonu ya dịka iwu njem ụgbọelu si chọọ n'oge nkwadobe mfeli ụgbọelu nakwa n'oge ọdịda ụgbọelu. Na ya bụ Comfort EMMANSON gwara ya na ya pinyela foonu ya n'ọwa aeroplane mode kwesịrị ịbụ ebe ọ ga-adị ma ụgbọelu nọrọ na njem. Ya bụ onye ọlụ ụgbọelu attendant si ya gbanyụọ ya. Ọ sị ya na ihe mere bụ na ebe a si agbanyụ foonu ya dị ka ọ na-alụsị ọlụ. Ka Comfort EMMANSON na foonu ya na-anọ ọ na-agba mbọ ịma ka ọ ga-apịnye nwa ya, onye ọrụ attendant ọzọ gbara welite olu sị ya gbanyụọ foonu. Ọ sị ya na ọfụgolo na ya na-agba mbọ ka ya gbanyụọ ya, onye gbakara ka ọ ga-enyere ya aka gbanyụọ. Onye nke a sị ya na onwe aka ya na-emerie na ya mmetụ foonu ya ka ya gbanyụọ foonu, ka o jiziri olu ike gwapụ ya gbanyụọ foonu. Nke a wee weta ise okwu n'ụdị kezi ka isi agwa m okwu n'ụdọ a. Nke a wee kpata ka ndị njem ndị ọzọ nọ n'ụgbọelu tinye ọnụ nye onye ọrụ attendant ahụ nakwa Comfort EMMANSON
ụfọdụ ịkwado gbanyụọ fon ndị nke ọzọ ka isi agwa mmadụ okwu n'ụdị ya. Otu nwoke nọdebere Comfort EMMANSON narịa fonu gbanyụọ n'ụdị ụgbarụgba dapụtara ji wee danyụọ. Njem wee site n'Uyo ọdụ ụgbọelu Victor Ata dị na ya bụ obodo Cross River Steeti wee pụọ gaba Lagos. E luru Lagos, ọ bụrụ na ya bụ ụgbarụgba danyụrụ bụrụ ọkụ daa igbe ma ọ dị ka ọ nyụrụ anyụ n'ụdị na o rekwutekwara ọzọ n'udebiela ọkụ ka ndị njem ndị ọzọ pụsịrị n'ụdị iritụcha ọkafọ Comfort EMMANSON onye a ritụrụ mgbe o kwesịrị iritu. O wee bụrụ na ka njem nọ n'ofe na ọsụkọsụ ekweghị ya n'ụdị na magbara na ọ degidere nwere ụtọ na ụgbọelu adaa. Nke kpatara ụgbọtaha eji biri ọkụ n'ọdụ ụgbọelu Murtala Mohammed Airport, Lagos, kpatara ịlụ ọgụ n'ụdị anyị kpọrọ ịdụ aka ọkpọ, ịgba ụkwụ, ịdọdo onye nwoke n'akwa, ndọwa akwa, nseli akwa na mkputu ya bụ Comfort EMMANSON n'ike. Ọkpụkpọ ọkụ ụgbọelu kpọrọ ndị ọrụ nche site n'ọdụ ụgbọelu ụlọ ọrụ ha nwere n'ebe ahụ mere ka ha wuchie gbaa mbọ n'ụdị ọgụgba onu, mana Comfort EMMANSON egeghị ha ntị n'ụdị eji were ike kpụtuo ya. Ka a kpụtuchere ya n'ala, otu onye uwe ojii so na ndị ọrụ nche ahụ sokwa nye aka ka ọnụma Comfort dajụa ka ọ ka na-atụ nkwe n'ụdị gụnyere ịlụ ọgụ n'ihi ekwe ya n'ime oge ahụ. Ndị ọrụ nche wee gosie n'ụkpara anụ anụ na-anụ ihe n'ikpe nnụnụ wee jiri aka ike durie kwaria kwaba n'otu ụgbọala bọs buru ya pụọ. Ụdị wetara njichiko Comfort EMMANSON n'ụbọchị ahụ tutu ruo chi ọbụbọ. Chi ọbụbọ bụrụ ụbọchị 11 ọnwa asatọ afọ 2025. Kpụpụ ya n'ụlọ ikpe n'Ọgba, Lagos, ebe ọkaikpe majie bidoro isi n'usoro iwu nke ime njem ụgbọelu nakwazi ebubo eboro Comfort EMMANSON wee kabie ka akpọchie ya n'ụlọ nga ọkaka Naijiria dị na Kirikiri, Lagos, tutu ruo n'ọnwa 10 nke afọ a mgbe a ga-ebido ikpe ya. Ya bụ aka ike eji soo Comfort EMMANSON na mmebe meboro ugwu nwaanyị ya wee kpasue ọtụtụ ndị Naijiria kpọrọ ikpe ụka asị n'ụdị ụfọdụ n'ime ha ji kopụ gbaka n'ụdị na emeghị nwa ka emere ibe ya, ma e buru n'obi na otu nwa amadi na-eti egwu ndị Yoruba aha ya bụ King Wasiu Ayinde Marshal, onye jikwa ngwa na mara, bere na mbụ ụbọchị 5 bụrụ ụbọchị Tuesday ọnwa asatọ afọ 2025 kpuchie ụgbọelu ụzọ n'ụdị igbochi ụgbọelu ifepụ. Ọ gịnị chụrụ awa ọsọ n'ehihie? Ọ bụrụ na ọ jụrụ ka enyocha ihe dị n'ọba o bu n'aka
chọọ ịba ụgbọelu elu na ya bụ ihe dị n'ọba ahụ bụ mmanya na-egbu egbu mana o jiri iwe kama onye ọkwọ ụgbọelu soro tinye ọnụ n'okwu na-asị ya ya enu ka enyocha ihe dị n'ọba o bu were iwe wụọ ya bụ ihe dị n'ọba na udo ji wee fesaa wụsasị ya n'arụ ndị ọrụ nche ọdụ ụgbọelu ma ọkwọ ụgbọelu na onwe ya nke a mere ha ji wee si ọnwụ na onwe ya ebe o jekọ gbochie ya ịba ya bụ ụgbọelu bụ nke ndị value jet n'ihi ya bụ nkwuchi ọ kwuchiri ka ụgbọelu ghara ịpụ njem felie mmachi a machiri ya maka ịba ụgbọelu bụ maka ọnwa 6 enyekwara ikike ka amalite nnyocha na ụdị a ga-eje kwadobe ebubo a ga-eje kpọpụ ya n'ụlọ ikpe mana onweghị ka esi kpọchie ya onweghị ka esi were aka ike so ya ọ ya wetara ya bụ iwe ndị mere mkpesa n'ụdị na emegburu Comfort EMMANSON emegbu n'ụdị na emegburu ugwu nwaanyị ya nke a meziri ka onye minista okwu njem ụgbọelu na mmepe ọdụ ụgbọelu dị n'aka n'ala anyị bụ Maazị Festus Keyamo kwere maka na ihe agba n'aka na anaghị enyo ya enyo wee hụta ya bụ mmegbu n'udo na-emeghị nwa ka emere ibe ya o wee kwere maka na okenye anaghị anọ n'ụlọ ewu ma n'ọgbụrị si na ebe ọ bụ na ya bụ Palm 1 arịọla mgbaghara na ebe ọ bụkwa na Comfort EMMANSON ekwuola na ya bụ ọgụ ya lụrụ wutere ya na ya ekwesịghị ịganye aka na akparamagwa dị otu ahụ kwaamị n'udo eji nye ikike eji tọrapụ Comfort EMMANSON site n'ụlọ nga kirikiri ụbọchị sotara ejikwa mmanyepụ mmachi amachiri Comfort EMMANSON ya bụ ikike Maazị Festus Keyamo nyere bụkwa nke eji wee site na mmachi ọnwa 6 amachiri Palm 1 ime njem ụgbọelu ka ọ bụrụzie mmachi maka naanị otu ọnwa n'udo ejikwa wee kagbue nnyocha a na-eme maka ịkpọpụ ya n'ụlọ ikpe ebe ikike bekwuziri ka a kagbuo akwụkwọ agbara Comfort EMMANSON o wee bụrụ ya chiawa otu maka ndị ka ga-eme njem ụgbọelu ọ maka mmadụ ikwere maka na agbaghara Palm 1 na Comfort EMMANSON jee bụrụ oke iso ngwere gbaa mmiri maka na ọ pụrụ ọkọ ngwere ọma nke oke onye ajọchi ka mmiri na-afọ n'eze nke a wee na-eweta anyị n'ozi ugo nke taa ka ihe na-akpata ihe mberede ụgbọelu na-abụkebe otu mkpịsị aka rụta mmanụ ozuo ọra ihe mberede na onwe na-abụ ọzịza zara ezi zara ụlọ ozi ugo onye nwere nkapị na omume ya bee ya ọnụ ewere awọ waa ya afọ iri unyi na-agba abụghị ịgba afụ ọnụ asị onye mara ata akị ya nyara okwute n'obi ụkpana okpoko bụrụ ntị chiri ya abụ m Chukwuma Ogbonna